otu birigokwanụ bịakwanụ ka unu nụrụ ife gọvanọ Soludo gwara ndị yutu ọba ife kpatara na aya hapụ Akwa Okuko tiwara akị na aya hapụ Onyeeze Jizọs na aya hapụ eke hit o wee nọrọ ebe ahụ wee na-ekwu na o nwere onye nke na-agbapụta ọ na-asị ekele ọrụ eke na onye nke ahụ na nwa ya na-alụ n'ụlọ oriri na ọṅụṅụ dị n'Owere ama na Onyeeze Jizọs ka a na-ekwu ka ọ na bụ eke hit ọ na bụ na Onyeeze Jizọs amụbugwa nwa bifo nụọ pịnọpịnọ unu ya abịakwa ka unu gere ịmara onye ọdụ ka onye nwa itiile anyị na kọmentị unu fụzikwa ndị ọba yutu na-abụ oge ọbụla fapụtaba etekpudo ana n'ilo na-ayọ gọvanọ Soludo hapụla anyị Akwa Okuko tiwara akị ewere aka nne tie nwata ife were nke adọkpụta ya na ekwenụ Soludo n'ọba kịta anụ nwa Soludo kwuchara ebe afa ya etekpudo ana tia nya biko nya hapụzi Akwa Okuko ka fa tụnyerie unu ya abịa ka unu n'ifefa mere otu birigokwanụ ọ dịka akọgidere ya ọ kapụta akụkụ a ọ dịka o nwere onye maka o nwere onye ọ na-egekwe ntị o nwere oge a na-eme introduction asị na my deputy Dr. Onyeeze is a medical doctor a na-eju ya eze dibia so asị na dibia nke ya na ọ dịka ọka kọwa oje go kakowa then you is the video so the ya je go kakowa I think I be one of the youths never see I kowa then by then I be about a mega omina I say for them for the paper go say was showing thousands of I said, no, go there, go there forward. But that didn't cover. All I can say to you is that it is the cost, it's the judiciary. Put on here. Go there, go through the process, from government, from governors, honors in Anka, yana the courts. But it's important for us to understand one thing. And I want to talk about it because I am saying the youths here. I'll put negative. I wish no one got on the same the other matter or ego. Eh? So yeah, come on, bro. I tell you that go back the guy where onye a na-eme ka inwe ego na-asịkwa weta ego mana ọnwa anọdụzi mgbe onwe ya ọkarịa Dangote tupu welọpọs ife ahụ very false mwapụ na anọba wee na-ekwu ya that it is scam ọ bụ na ife na-ekwu na-abụrụ politician nke na-ekwu ụzọ na and actually, maybe see our youth. DJ na prison years all over the world, ụmụaka Igbo. Ndị agwọrọ ọgwụ sịba na iburu koke, ịgwọ machine ama ejide gị. Fadị ebe ejide ba tụọ ma gara agbagbu sịba ụmụaka anyị. We cannot have this. Ụmụrụ ga-achọ ka ụmụ ya ma ụmụ ya ka ọ bụrụ etu akaba ga-esi wee ga. And then mekọtago ife a kọgide ọ na-abanye we blame ndị a na-eme movie because movie ọbụla a na-eme na-ebido wete onye ajeme ọba secret society ọgwọ ọgwụ ego onwesizi ego oje pastọ abịa kpeli ya ekpere o repent ya na ọdịabazie ife ọrịa ọgwụarịa omuvi ekene so o megidezie ụmụaka youths anyị ekwerezie nọ ijeme etu a nwetara ike inwe ego na memere I think nnukwu nwa unu nwere n'obodo a Obi Kubana. You know, these things are important to talk about. Some of our role models. Mother customers, Madoka. Tiger the Lao, Fubagida boy, Magida Vow, business and go walk, or make them come,
And because he was honest, was sincere, well succeeded. Honestly, I call ụmụaka na etu a ga-esi mee ife awalụ wee nwee ike bụrụ mmadụ. Maka ife eji maa ndị Igbo bụ na aka aja aja and the Bible says, he who does not walk, let him not eat. But I don't know that I go anywhere. You give me a ruga. Even the Amagia Bonamoma, former governor of the Central Bank of Nigeria, I know Diego. I don't know this is 1,000 naira. Or you may say, you may say, you print ego and a beg for ego, a wall on an aqua barrel, or barrel, on your barrel. In 500 naira, or yeah, near 5 million. Or get it how? How? I go alone if on their way to wherever put their go. We put it to order. One on the near one of the gold na patch ever. This gold are now produced here each at Germany. And they will hear each. And they be attached at this morning. If we find a triangle there, great. On each, if our security features are there, make it a weapon put off fuego. I put the one everywhere, the mother Western on the mother, you will go. I know one day I remember the man named Pastor. Because it's not really good. It was tight. You know, these things we must confront it because Omaka cannot move forward. I was discussing with, Obi Kubana, and he was telling me when he was discussing with youths, they must encourage. He must be back. Who can now that's here in short. Yeah, man. Or when you haven't given your boy, if I my back, yes, yeah. That was your back, over there. Who can say I'm here in a line? I'm here in a line. Because not an easy way. You get me well, make it. Be by Malia, West and Akaja, and make it. That is it. That's the foundation. Foundation and of course on an Igbo. Uwanine. Against Akatego. More professor, became a professor. I met the requirements of a professor at the age of 34. I put all over the world. Even till now, at 65, I still walk and read up to 1, 2 a.m. every day. As governor of Anambra. It's hard work. Extreme hard work. When they were calling me all over the world to come and consult, come out from World Bank, IMF, from already 21 international financial institutions back consult. But that's midnight, burning the midnight oil. Oh, and he gave me $200,000, $500,000. Ibata, somebody another name, I said, nah, Charlie or something. Or something, my friend, go and walk. Go and walk. Because I gave it why the basics. I put out even the yes. All my phone and even there. Yellow Kaikowa. No, not say it already. I never mess, I never and I call it a maybe I want to die 100 million. Where now run a hotel, if you're in a hotel, then know what else I've all in me. Or maybe where I go billionaire. This is mad. Alobata, actually, woman. And I'm on the Oba, or the Anambra, or the Igbo, Sana.
ikwu nyụrụ ahụ so ụmụnne ya kwebere ya egwu kasị ya tụfịa adịghị ibe ọjọọ egwu. We must go back to our roots because if I need a put crime, if you are going to tackle kọwalụ nwata dat na ọ bụrụ ịlụsi ọlụ ike ka ọ ga-eji but nọọ o nwere ibe ị ga-eme machi ka ego abịa. First of all, o je bụ drọg ọwụ ọkụrọ ụbọchị agara ebe a o jewe ibi yahoo yahoo ọ bịa yahoo yahoo ọwụ ọkụrọ o jewe ime kidnap ọ chọrọ onye ọ ga-ejide and onye a ga-ejide ibe a weta isi money ya nwee ọ chọrọ onye a na-ejide tara afụfụ na-abụ okpofu ọkpata ya ijenarị ya by force wee jee baa na họtel. Ọ mee dịka o nwere ife bara ụlọ eji eme ọkwa ije na họtel ṅụọ mmanya ṅụọ bụrụ ụmụ nwaanyị. Bada ama na ndị yut ọba esoro bada aṅụgolo na wee bụrụ n'ife ọbụnụ ọkọ ife anyị fụrụ wee sị na anyị ga-ebute the biggest drug market in West Africa. Na ọ ga-adị n'ọba anọ ya ka a na-alụ ihe a. Who's